Buto Shilano onye meliki onano Ikulu nke mụ apụta nkwulu nke mụ maka na uche onye dị njọ mana okwu kanụ onye gwara kwesị ya ọ kụsiri maka ekele ya na-egwu yes Chilonu muo no geluenu Anchilonu muo no geluenu Onye pụta n'ụwa ko chilonu ana Aga me chilonu muo no geluenu Kanchilonu mo no ga kala ka iluonu Aga me chilonu muo no geluenu Umo bodo za chilonu anyo no geluenu Aga me chilonu muo no geluenu Chilonu enu maka onye nwụla nwa dị ekwu okwu onye pụta n'ụwa ko Chilonu ya nụ ụwa bụ onye mere ike n'ụwa nanụ nwoke na nwanyị pụta nwata na okenye pụta Chilonu nwanụ elu ụwa bụ onye mere ike n'ụwa nanụ ụwa aka ji nwa gbuo ka nwa kwuo jizi ọnụ ya nwee nanụ ị ga-esi m ebu n'ụka osi m eye n'ọnụ n'ụwa ị ga-etisi m ibe nwee nalụ m akwa ka mmeli nke m na-anụ mmeli nke m imeli nke yi na ife onye meluo n'elu ụwa unu n'ezi anya ka eji egwu ngwulu ikwute nke ihe obigo nkwute nke mụnụ ụwa bọchị chi onye gbochie ihe n'ụwa uche onye adị njọ uche na ọbaba nwanne m onye pụta n'ụwa onye alụ nke enu ezie n'olisa debenu okwu ụka m na-egwu onye meliki ọna n'ụwa nụ mmelu ke mụ na oge elugo ka mma aka n'ụwa mụ na-ekwu a n'ebe ife mụ na chi na-ekwunu ka Chilonu mụ oge elugozie ka mgbata ego mụ oge eluzie nụ ka mụba nwa nụ maka na chi si anyị mụba ụba nụ asini bo elu oge abụlọsa oge ife nọ n'elu okwa n'oge elu ọdazie n'ụwa ife Chukwu kwulu n'ọdụ melu Chukwu na-agụlụ mmadụ agụlụ tupu onwe ya ebe onyinye ụmụnne m onye nyere obi ka o jisie ya ike nelotekwu m nne biko nelotekwu m nna ekwekwana ka nwanne ta afụfe ta na ọkpata ego n'ụwa bụ onye pụta n'ụwa Chilonu ahụ ya anyị Chilonu m n'oge elu aga m Chilonu m n'oge elu oge ife na-elu elu ka m ekwu oge elugonu aga m Chilonu m mba na oge elugo nna anyị ụka ịbata egwu aga m Chilonu m n'oge elu onye ọbụla Chukwu debeluo n'ụwa nwere ife chi zitere ya aga m Chilonu m n'oge elu ka Chilonu m
mechila ọnụ m n'oge rue onye ibi ụzọ maka Chukwu emelu oge arụnụ na-abụkwa nwa Chukwu ka nchile ọnụ m na ọba akala aka m ka na-eme ụwa bụ onye na-akala aka ihe onye na nke onye na nke ma onye ọ gaziri nwa mba mana Igbo na-ekwu na-asịnụ ilogala onye nu ọ dịka ojenube Chukwunu asị ọ dịka ojenube Olise agbalụ mmanya nụ ọ dịka oso Chukwu alati ụmụnne m n'obu Chukwu na-eme nnu onye akwụchinala ibie ụzọ do ka chila ọnụ m nwoke pụta n'ụwa gochila ọnụ ahịa enu ụwa obu onye na-akala aka ya akala aka ji elu odu mejenu asịnugo gbuzuo na ọ gacha kedụ maka ugochalata detu eju ọ dịra Chukwu mma o dozie na nke mmadụ na-eme bụ na gidi oo ka chila ọnụ mụnụ onye egwu na m onye le na m n'ụwa do oge ife nọ n'ebe Olisadebe dezie n'oge nye elugo ebe ị ga-echila ọnụ yo n'oge elugo kwere aga m echila ọnụ m n'oge elugo ụmụ ọma mbala chila ọnụ m n'oge elugo na elugo aga m echila ọnụ m n'oge elugo ụmụ anụ amụ n'ọma mbala obi ka o chila ọnụ anyị aga m echila ọnụ m n'oge elugo ụmụ nkwele ezu bịali obi aga m echila ọnụ m n'oge elugo ụmụ ọ na-eche ado n'ilu obi aka echila ọnụ unu anụgo aga m echila ọnụ m n'oge elugo nwanne m odogwu onye minista ka na mmanụ dezienu Mike Nwofia n'iyi ọra Mike Oyelangas Nwofia Oyelangas mmadụezi onye ọnwa o na m kenale odogwu nwanne m o n'ọbịa oshiri ọnụ ọba golienu felebuke ekwensu igwe modest ezi nwanne onye mmemme na Malaysia ọ ga-abalị unu ifelebu nke ekwensu ichiligo ọrụ Mike nwanne m na onye mmemme ụmụnne m awụchapụgolo ụbịam mana abasigo ụbịam baibai bịa nkwate n'ọgụ isiokwu Mike Nwofia yi ọra na mmakwasị onye na-ekwu olu ka nsizi oyi ọra pụta ka njebezie mmịata obodo na nke igwe Sylvester nọọsụ ọdọbọ na ya ekenele eze dị ọra mma ezi nwe mụ n'afọ nyasị m kene Prince egwu n'ike nọọsụ akụ enwebe dị osodimma akụ bili akụ enwebe nke izite na nam ma n'Oshodi Lagos ka ọ na-azụ afịa akwa
amaka afụ nwa my prince Oniso Bilinu onye nwe mmadụ akago onye nwere ego eze ndidi amaka onye nwere ndidi n'elu ụwa nwa wele ruwa nọọsụ asị na nwa igwe bụ igwe ezi nwanne akụ enwebe nke izi na anam anyị ikenekwa dezie mmadụ oge ji aka nnu onye nwere mmadụ akago nwere ego ọ bụ onye ezi ụka mụ na-ekwu nnu ga-ezi ọhịa Michael Lola adasa na anyị ekene yi adasa na Indonesia nwanne m na Jakarta nyakọ na-achụ akịa adasa na Plateau State udogwu na Jakarta simuke nnenu babụ ndị ya na ya yi elikọ oyinoideba na mma asị na ọbenata ya lụ David Augustine Odogwu onye ọma na Chinko China adasa simuke nnenu obele nwa Imo steeti wee dị ụwa onye ọma na Chinko na China adasala simuke nnenu anyị elozuru kwa Mbarie Emmanuel Ifeanyi Rochukwu ezi nwaọlụ n'Imo steeti ịmụa Lagos na Jakarta Odogwu bịa ga bịa chilọnụ maka ụwa bụ onye meli ike n'ụwa na n'Odogwu n'ọlụ ịmụa Lagos nọkwasị Samuel Chinedu obi ya ochilọnụ ka ị gaa n'iru ụwa bụ onye bute ochilọnụ ahụ ukwutu nke mmụọ ikwute nke yiho okwuwa nkwu ka nkwe okwuru nwa n'ubeji ezi nwa si Ufuma na Anambra steeti wee dị ụwa Sam Edu Biafra Ebu Chairman Sankarin Indonesia ezi onye Mike La adasa na Plateau mmadụ oke eji aka nnu adasa chilọnụ yo n'oge elugo aga m echilọnụ mo n'oge elugo Chinedu chilọnụ yo n'oge elugo Chinedu nwa mgbe aga m echilọnụ mo n'oge elugo David Augustine bịa chilọnụ yo n'oge elugo aga m echilọnụ mo n'oge elugo nwoke na nwaanyị chilọnụ yo n'oge elugo aga m echilọnụ mo n'oge elugo ka nchilọnụ yo aga m echilọnụ mo n'oge elu ahụ nwanne kwe egbelegba nwa ochie na nna m daalụ onye nwere ife CEO Fordina Hotel and China Bar ebe a na-eli oke olile na Delta State ị na-achịla nwa ya jụrụ oyinu ị na-achọzi n'ebe ike debe isi Fordina Hotel dị alive na nke Igbo nwaoji ọsịmoke n'ezi ọhịa anyanụ si ijele n'ojodo unu ma na ijele na mmanwụ a na-agbakọrọ na mmanụ ijele ya bụ CEO Beaches Soap ego majeje 1 na Hong Kong Chief Ibabuchi nọkwazịa nwoka akwamịa n'ọzọ bulu ezum'ikolobia Odogwu eze na ịna-achịkwu m'ikolobia Odogwu na Hong Kong egwulekwasị m uke nne yi mmadụ ga-eji aga
Simeon nwanne egwe Simeon Obiachilonu yo n'oge lue Papa Treasure n'Ibodogwu na Thailand aka na-ekele uwe ego pounds and dollar ojidole nwe ọgụ Peter nwanne m si m kelee ya bụ demokrasi ọchịchị onye kwuo uche na Anamko onye pụta n'Ochilọnụ a egwelekwa Obiachilonu ya n'oge elue Peter nna kwesị m kenekwala ya ịma jido ezi nwa mgbe oji CCTV Group of Company Nigeria Limited aka na-agbasa onyonyo anyị na-ekele Peter nna kwesị m kele onye nwa netwọk n'ọsọ obodo n'ọgbazia ambassador na Hong Kong Brazil na anyị nwezi enwenu ndị ọma ndị diaspora onye nwere unu nwere ifenu Peter nwanne ozu na-awụ ozu arụnụ n'ife ata dịka nwanne Obiachilonu Olisa na-ekene eyi kedu ife nne emeli iyi ife nugo ka Chilọnụ na-anụ onye pụta Ochilọnụ ya ị ga-esi mebu n'ụka si mee ya n'ọnụ onye dịka nwee gbanugo ma wulu odogwu nwodu aka nọ na ndị Obiọra mana m kenekwale ndị ọma obodo Igbo ndị nwanne ka onye dịka gbanugo First Lady eze nwanyị dị asị na nwanyị ka ọgbọ dị aka ọgbụ ya ọ bụ ntụle sawa ka nje kenezi oyi mụ n'onyọma Dominic ya na-ekwe eze Ochilọnụ mụbakasị ndị obi Dominic Tempo onye si ya eshi n'ọnụ isi aka ogeji bụ wela onye pụta n'ụwa ka o melike nnanụ Chukwu ebuka oke afọ nọkwasịa o wela ogbe onye nwa na nke onye nwe egwu mmanwụ jere ije na-eti ndị egwu ebe ndị Chimeleze na nwanụ ndị osi na nwata blọganyala onye chọ na mụọ agwọọlụ nwa mmụọ eze mmiri na-ezolo ọrụ odogwu nwanne m asị na nwa eze adịfu na mba Zimbola mekenanụ udezue na batete ọmaloko my honorable Weke Sako Saliogu magana nwabosa n'ọkwasị ya nwanne ejide nwanyị ọsọ ya ndị obodo Igbo ka Chilọnụ n'oge onye mala echie nwozeme na nwanne m Obiachilonu ya Amados Motors na Lagos Festadio kenekwalu m Innocent na-ekwe eko nwanne eko nwogela koloji nwanyị osiri ike ọ na-anụgwala ka Chilọnụ ka mkpata ego ka Chilọnụ